Ndewo no Igbo. Ndewo no ndị ọma. Afa m bụ Amaka Ekwo. Abụ nwanne unu nwaanyị so na ndị na-akwado ntọala ọdịnala omenala Igbo. Ndewo no. Taa bụ 14 May 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị nọ n'ọnwa Ifeke. Nya dịka Ọraeze Nresi na-agụ. Mgba dị iche iche n'ala Igbo nwoke kafa si agụ ọgụ afọ nwoke ife a na-akpọ gasị ya. Ndewo no. Tata bụ Orie. Anyị ekene okike na mmụọ niile ya na okike na-alụ ọrụ wee na-ekene mmụọ niile na-eche anyị Igbo na-echekwazi anyị ebe anyị bigasị. Anyị ekene chi anyị na mmụọ niile na-eche na-edu anyị, mmụọ niile anyị na-agwa wee bịa ụwa. Ndewo nọ. Anyị ekene ife ncha niile n'ọlụ fa na-alụ na ndụ anyị wee na-asụfa biko ike agwụkwara fa n'ọlụ ha nọnyekwala anyị nọnyesiela anyị ike. Ndewo nọ. N'izu ụka gara aga ife nkụzi maka ya bụ be ndị ichie. O nwere onye ji ụmụ ajụjụ na comment section. Ajụjụ ahụ ọ ji ọmụ wee melụ ndị wee sị na ọ dị mkpa na nnachitere azụ wee kụzie kọwaa ife ọ jụrụ m maka na anya ajụjụ dị mkpa rinne. Nya nkụzi nke taa bụ ịkwanyere onye nwụrụ anwụ, ịkwanyere ya ugwu ikpeazụ. Ife ndị bekee na-akpọ ya bụ last respect. Mba niile dị iche iche n'ụwa nwelu usoro, nwelu kapasị akwanyelu onye nwụrụ anwụ ugwu ikpeazụ. Ịkwanyelu onye nwụrụ anwụ ugwu ikpeazụ ebụrụ kene ụka ma ọ religion, ọ ntọnanị ọdịnanị omenanị ndị onwe ka ndị si eni ozu kwa ozu wee kwanyere ya ugwu ruelu ya ka mmụọ ya welu gafelu jebe okwe kwesịrị ije maka na ọ nọrọzi n'ụwa. Onye nwajụrụ m ajụjụ wee sị ọ pụtalụ na onye bilu ndụ ọfụma mana ndị nwe ozu ma ndị be onye nwa enwere ike ịkwụ ya akwa ọ na ọma nna nwube ndị iche. Amarakwa m ife dị onye nwa n'obi isi ịkwa ozu. Nwere n'ozu a na-ada akwa akwa. Amara m ife dị ya n'obi na otu wee jiba ụdị ajụjụ a maka ịkwa ozu abụrụ ime pati n'ala Igbo. Ịkwa ozu abụrụ iyi uniform na-agbasa egwu, ọ bụrụ ya bụ ya n'ọdịnala Igbo. Ife dị na ịkwa ozu, ị ga-ajụ ndị be nna gị ka esi akwa ozu. Obodo ọbụla n'ala Igbo nwere kafa si akwa nwoke nwere ka esi akwa nwaanyị. Ọ bụrụ ife gbasa, ọ bụrụ ụka ka m na-ekwu okwu. Ndị ụka unu akwa na onye nwe na-eje ụka achọkwa ime onye nọ na-eje ụka ya a ga-emeli ife ndị ụka maka na ọ na-eje ụka, mana ọ bụrụ ya bụ ọdịnala. A na-agụ nsọ. O nwere ndị na-anọ enisie mmadụ tupu be mmadụ nwụọ na onwe ka esi ebido akwamozu, enwe ka esi ebe akwa. Ọ bụ nwaanyị enwe ka a ga-esi jezie ndị be nne ya na nwụ na nkwa. Nwesịrị usoro esi eme ife a niile. Ma mgbe a ga-agwa ụmụnna ma mgbe a ga-agwa ụmụada ma ihe a ga-emegasị ụmụnna ga-eme ụmụada ga-eme. Enwere ike sị gị onye a ga-ego akpati. Ife a niile enwesịrị usoro. A ga-egbuli efi ama mgbuli efi. Nke ma bụkwa nnukwu ife dị tọgbala onwe. Mana enwelu basic fundamental onye ọbụla bilu ndụ bụ nwa enwelu usoro ndị be nna gị kapasị akwanyelu onye nwụrụ anwụ ugwu ikpeazụ.
When the Kamaluyato, I would cannot work careful. No one. When you cannot do wepoba. Iman about non negina, naga bull nagisi. Fanchanines on you. When did I go izu? When did I go izu, no? Izu asa, is it the nanny? To buffet, maybe if apoba, maybe if other. If I need an son no. Fancha the new case ya pose. Kamakwala gi atoza. Onye nwanyị die na nọ na nso na akwa die. Yi akwa ojo. Ya na nwoke ọzọ ama nnọ no. Fancha ni dị na nso. Ịma mmebe oyi nwoke. Enwe mgbe oge ikwesị ịdị na-eji afịa na-anata. Enwe mgbe ị na-ekwesịrị ịnọ n'ụzọ. Na ọ bụ na ị na-akwa di gị. Atoka nna malụ. Fancha niile dị na ka esi akwa ozu na ịkwanyelu onye nwụrụ anwụ ugwu. Ọ bụrụ nwaanyị sị na ya na-akwa di na di nwụrụ. Nwoke ọzọ atọbi ya ime ma ọ ka yi apụ ojii. Ife anyị wọ nsọ anị nọ. Ma ọ bụ nwaanyị di nwụrụ yi akwa o ji akwa di o jee n'ụba di ọzọ. Ọ bụrụ onye na ịma na ịka kwara ọnụ di gị. Ya ajụjụ anwa ịkwanyelu ozu onye nwụrụ anwụ ugwu ma ọ bụ ịkwụ ya ka esi akwa mmadụ. Abụrụ pati, abụrụ dịka na ejelu gbuo efi bulu nnukwu ego na-eme nka. Ọ bụrụ ya o nwere the fundamental, the basic thing ekwesị imeli ya ka mmụọ onye welu na ọ bụ na obi ezigbo dị ka mmụọ anya welu na nwebe ndị iche ịkwụ ozunu. Amakwa m na ala Igbo na o nwelu ndị a na-arịsị na mmadụ nwụọ ọ bụ na na-akwanwuru ya. Ọ dị mkpa na mmadụ nwụọ na-akwali ya ka esi akwa mmadụ na obodo unu. Ama m na ụmụ ndị a na-ada akwa maka gị na ọ bụrụ kwa ego eme akwazuchara ya ka esi agụlọ nsọ n'obodo unu. Nke a nwasịkwa ụmụkwa ike ọdụ na-abụkwa ego. Mana ife ị na-ajụ bụ ọ bụ na ife ị jụrụ bụ ụdị ndị anwa a na-akwara akwa ọ na-afama na nwebe ndị iche. Eji ya ụgwọnụ. Ụfọdụ nke izi bụ na ọ ga-ebigodo ezigbo ndụ. Akwa anya ọfụma. Ọ bụ na o biri ezigbo ndụ, ọ bụ na aka akwara ya ọfụma, ọ ga-ananwụ na ọ bụ na o biri ezigbo ndụ. Mana ife dị iche dị, ọ na-alụkwa be ndị ichie maka na aka akwara ya o nwere ikike ọ na-enwere na be ndị ichie. Ebe a maka nsogbu dị. Ozu ọbụla a na-akwara akwa, onye ọbụla a na-akwara akwa, mmụọ onye ọbụla o biri ezigbo ndụ n'ụwa wee na nwa ebe ndị ichie. Ọ bụ na akwara ya na ndị nwe ụmụ ya akwara ya enwere kọma, ọ ga-ananwu ebe ndị ichie. Mana ọmanwụ ikike maka ndị ichie na-achị. Ọmanwụ ikike, ọmanwụ ọnụ okwu. Onwe ife a na-adị kebe ama nkenye ya maka na aka akwara ya. Ọ dị very common sense. Onye anwa bụ dịka ọ bụ na onye nna ya nwụrụ, ịma mgbulu nna ya efi na ọ bụ na igburu nna gị efi maka na nna gị aka nọzuru ọfụma na be ndị ichie. Onye a na-akwara ọfụma, a na-akwara akwa, ọ nọchiri ụzọ, ife ọ nọchiri erika. Ọ bụ na ọ nọrọ ọfụma na be ndị ichie wee ọkụ ya wee gbagota, ọma nwa ikike ịpụta ịbịa na-enete ndị o dobelu n'ụwa maka na fa na-anọkọta fa abịa ada agwa ife na-agwa fa na-anakọta fa abịa na m afụgo m ugboro nna m anwụgo nna m tupu nna m anwụọ
amfugo m ugboro n'one nna m bịa ịma mgbe o ji abịa ọ na-adị nwa ife na-eme n'ezinụlọ anyị o sie ike ọ bịara na nwe ife ọ na-adị mee na-ekiri o mere n'ife anwa ọ ma nlu dịka ọ ma ngasị izu anọ ife chigharịa ife mezikwa dịkwa mma agwanọrọ m ya nna m ka nna m pụkwara na m afụ ọ bịago afụgo m ya ebe ugboro abụọ ma ọ bụ atọ ọ bịago o nwee ife ọbịa mezie ife dị mma ife na-achị mebi dị mma ma ife mebiri o mezie anya na ọ bụrụ na ịkwara ofe ọfụma na ịkwara ofe akwa fanalugoribe ndị iche fa ma mpụtanwu bịa nyelu gị aka nyelu ezinụlọ aka mezisie ụmụ ife kama nwa n'okwu ya ị ga-akaba arụ ọ bụ na onye nke gị agafegolo ọ nne gị ọ nna gị ọ nwanne gị ọ nwanne nne gị ọ nwanne nna gị ọ nwanne nna gị ị ga-akaba arụ ọ bụ na akwara ya na ụnụ gbalụ mbọ ka akwa anya akwa ka o welu nwa ọnụ okwu na ọ bụ na ọ nọ na be ndị ichie ka o wee nwa ọnụ okwu ka o wee na-eketa oke a na-ekekwa oke ebe ahụ ka o wee keta oke na-eketa oke na na-eke oke na mmụọ ka o wee nọdụ ọfụma ka ike wee dị ya ka o wee nwee ikike maka ọ bụ na ọ na-akwara ya ọma nwee ikike maka eji ya ụgwọ n'ụwa ọma nwee ikike maka tupu ọ bụ na nna gị ga-esi be ndị ichie bịa gọzie unu gbuolu unu mkpa n'ụwa ndị ichie ga-enye ikike ọ na nyere ikike ọma mbịanwu ọ ga-anatafe ikike ife niile dị organized ọ bụrụkwa ga na-emeba ọ bụrụkwa pasha aka azụ mbamba ọ bụrụ ife a na-emeba nye ọ bụla ụdị ajụjụ a ka ị jụrụ m ọ dịkwa m ka ọ bụrụ onye ajụjụ ife iche ịghọta onye ezu a na-akwara ọ ga-anabe ndị iche mana ọma nwe ikike nye aka gbaa mbọ na ọ bụ na nna gị ma nne gị onye nke gị na ọ gafegolu na ọ bụ na akwara ya kaba na arụkwa anya maka na onye nọbe ndị ichie nwere mkpa ọ na-egbolu gị na mmụọ ọ dị ka ya ma azagonya bụ ajụjụ ọ bụzikwa na o nwere afọ m na ife dị n'ikwu ozu a na anyị ama mpụta na ya n'ọnwa a ọ bụkwa na maka o nwekwara ajụjụ ọzọ mfụkwa onye ọzọ jụ mana adamachọ ka ife onyonyo akọ karịa 15 minutes ụmụ nwekwa ajụjụ ọzọ na-ajụ ka m kọwalụ ka m si ghọta ka m si mmalụ na ka m si fụgo ka esi kpughegolu m ama m ụfọdụ agha na-esonyekwalụ m bụ ndị ụka ana m afụ ụfọdụ ụmụ ife m na-adị efe asị ụfọdụ asị amen ise ụfọdụ na-adị tie n'afa Jizọs amụ a na-atọ m nsogbu atụrụ ọfa ncha dị mma mana gee ntị ụmụnne m ọ bụ na ị na-eje ụka asịrịkwa gị jebe ụka m ejere m ụka ọfụma mana adị m edozi kịta ị na-eje ụka nsogbu adụrụ ụka abụrụ ajọ ife maka ife ụka na-akụzi bụ ezigbo ife mmadụ ibe ezigbo mmadụ na-enyelu mmadụ aka fancha dị na mmanụ ọ bụrụ ife ọjọọ mana ife ị ga-akaba arụ mee bụ na ị na-eji ụka na-akwado n'igwe ya eje na ị na-emekwa ọdịnala na omenala ada ama ibisi ụwa bisie ndụ gị mechie anya yala ife onwe gị n'eluigwe ka mmụọ gị wee nwee ike ịnanwụ be ndị ichie ka ọ yara ịghọ gị afịa ebe na-apụ uche unu kwesịrị ịdị ya uche anyị ya dị ndewo na ụmụnne m asị m na ọ yadịla nwoke mma ọ yadịla nwaanyị mma na-eke n'orie na afọ na nkwọ na ife niile bụ ife dị mma na-eweta ife ọma
bụ ife anyị niile tinyere aka n'izu a na ọ ya aga mgbe niile. Ndewo, ọ ga-adị na mgbe ọzọ maka o mesịa.